Igbo ndị ọma na-ege m ntị ekele m unu kelesi unu ike tata abịala m ka m si abịa n'ọgbọ mụ abụ nwanne unu nwoke mbụ Mazi Uche Ijegalu abịala ka m si abịa bụ na mbụ wee si na Chukwu ya agọzi ndị Igbo niile nọ n'ụwa niile ebe ọ bụrụ na tinye aka n'ihe dị mma Chukwu ya emepere unu ụzọ ihe a na-aga ọfụma tata na anyị bụ ndị Igbo anyị na-ewetara unu ozi ọma nke ọ ya abụ itinye ọnụ ọ daba n'ihi na mamịrị bụ anyị kọọ ya ọnụ mee gịnị ọgbụ ụfụfụ ndewonu na ekele m unu kelesi unu ike maka na ọ dịrọkwa na ofere ịnọ na na-ege mmadụ ntị na ihe ọ na-ekwu tata anyị ga-ụtọ a ga-achị ọnụ na ihe gbasatara ka anyị si akpa agwa n'ezinụlọ. O nwere ezinụlọ dị n'iche n'iche. Ndị Igbo si na uche bụ akpa onye ọbụla anya nke ya agagharị. Ka esi akpa agwa n'ezinụlọ ka ndị Igbo si akpa agwa dị iche n'ihi na Chukwu kere anyị ka anyị mgbe ezigbote anwụ na-acha anyị wefusie anya ekere anyị n'abalị anya anyị mepere anyị na-afụ ụzọ ọfụma. O nwere mgbe o ji ka anyị okefe anyị ekefe o kere anyị ke anyị ọfụma. Ịbịa n'ọtụtụ ezinụlọ ụmụ ndị ọrịa abụ enwe nne enwe nna nwe ụmụazị mee ihe adịghị mma nne ha pịa ha ụtarị nna ha baba mba sụpa bekee nọ n'elu ya mana ịhụ na akwụkwọ nsọ anyị na-agụ si na ịtarodoro onye nzuzu nwatakịrị mmehie apịa ya ụtarị wee si anya anyị ma adịghịkwa mma maka echi maka ndị Igbo si na-adị ama ụma Ọnịcha mere gịnị gwara obosi. Ọ na-adị mma ka ebi n'ezinụlọ a na-ebi n'udo a na-ebi n'ọṅụ a na-ebi n'ọchị n'ihi na ihe dị mma dị mma ihe adịghị mma emeghe gịnị adịghị mma. Ka ihe si dị n'obodo Naijiria tata bụ ka o si na-adị anyị ma ihe siri ike ka gụba ụmụ nwaanyị na-afụ maka ụlọ gụwa bụ nwoke na-eweta ha na-ere n'ụlọ. Nna ayọ ụmụ nwaanyị anyị ọnụ abụ ndị na-ahaziri anyị ezinụlọ mfu na ihe siri ike ga na-ewu anyị otu si fe anyị kịta n'ihi na ejizi ayọ ka ya ezu ụmụ nwaanyị anyị ka ha were nwayọ nnọọ na-eme ihe nri ya ka ọ na-ezu nnọọ mana ama m na o nwere ka o si dị nnọọ ka o zuo mana o si na-adị anyị agba mbọ ka ọ na-ezu gụọ akwa nna na-eweta anyị na-ekene gị n'ihi na Chukwu na-enyere gị aka ị na-eme ọ na-adaba ma gụọ bụ onye nwatakịrị a na-ewetara na-eri ị ga-eme bụ igbe ikpere n'ala si Chukwu nyere nne gị mụrụ gị aka nyere nna gị mụrụ gị aka maka na ndị a na-apụkwa eche ihu nri eri ihe a ga-eji okwu ụgwọ akwụkwọ ihe a ga-eji eme ka ezinụlọ wee dị mma. Ọrụ gị inweta nkịta bụ ime gịnị ikpe ekpere n'ihi na ọrụ emere gịnị ekere eke nna ga-apụ na nne ga-apụ a ga-eche ihe nri eri gụọ abụghị nwatakịrị ka anọ kịta ihe ga na-eme bụ ịgba mbọ na-atinye ha n'ekpere ka ihe na-eme gịnị na-aga were nke a bụrụ na m ga-ekwubi ekwutofie mana o nwere ofu ihe na-agba m obi nke na-agba m obi bụ ofu ndị na-abụ nna ha je gbasịa mbọ otu ihe esi ike nwaanyị pụta ụtụtụ o sie nke ndị bekee na-akpọ indomi noodles oru n'abalị o sie osikapa oru n'efifie o ghee ji anyị abụọ bịa enwe ite atọ nri ejupụta ebe niile ụmụazị bịa ha rie nke rie nke ọzọ n'otu echi buru ewu nye n'ebe a na-awụfe afịa ha ọdụkọrọ m otu ahụ ihe siri ike kịta ndị Igbo si n'aghụghọ ka okenye ji eme gịnị agbara efi ọsọ a ga-eji aghụghọ na-eso ihe na-eme na ihe bịa kịta were aghụghọ na-esi ọ na-adaba. Biko anyị ga-agba mbọ ka anyị bi n'udo gbaa mbọ ka anyị na-eme ihe kwesịrị ime n'ezinụlọ n'ihi na ụkwara na-adị mma na onye mere gịnị onye kwara ya. Na-etufughị oge isiokwu anyị tata bụ anyị ga na-agba mbọ ka anyị na-eme ihe kwesịrị ime mgbe niile kwesịrị ime n'ihi na anyị agba mbọ ka ewepụ aka enwe n'ofe tupu eme gịnị ọwa aka mmadụ ịchụ ewu ojii ọ kwara mgbe chiri ka a na-achụ ewu ojii gị chụọ ewu ojii n'abalị ị nwere ike ịdanye n'ime ogbugbo ịgbaji ụkwụ. Ụmụnne m na ụmụnna m gụọ nwoke na-ege m ntị gụọ bụ nwaanyị na-ege m ntị ị na-ege m ntị site na Procyon telivishọn na redio ma ọ bụ kpọọ ya Procyon RTV. Ka esi spell Procyon bụ Procyon. Nchọzụkọ ịnweta anyị n'igwe ntị nweta anyị na 08122807671 maọbụ nwetakwa anyị na 08094
4646206. Ịkpọ ha na nọmba mkpọ kịta, ihe ọbụla ịchọ ka anyị mee, gbaa ya n'ọrụ ala gbakọ. N'ihi na studio a tata na Procyon Television and Radio anyị na-eme ihe dị iche iche. Ịchọ ka ha mara ụwa mara ihe ị na-eme, ịkpọ anyị n'igwe ntị. Ịchọ ka mara ụdịrị ahịa ị na-azụ, ịchọ ọwụ na akwụkwọ ka ị nwe, ọwụ na ụka ka ị nwe, ọ bụzụkwa ịsụ asụsụ Igbo, mụta asụsụ Igbo, ịkụzi ụmụaka asụsụ Igbo nke anyị na-eme na Satọde niile. Ị bịa kpọọ anyị anọka na akụziri ụmụntakịrị ka esi asụ asụsụ Igbo, maka na asụsụ anyị anazi ana, ọ bụrụ ife ifere. Ịkpọ anyị igwe ntị a, anyị anọrọ ana, ma nke ndị bekee na-akpọ advert, anyị mekọta ya ọnụ, ọ na-adaba. Ọtago na-etufughị oge, ịchọ ịnweta anyị n'ikuku, ihe nweta anyị na www.procyonrtv. Ịnweta ihe na anyị ma ịkpọgara anyị n'igwe ntị, anyị na-agba kịtịkịtịkịtị, na-agba, na-apụta, na-eme nnọọ, na-achịkọta ọnụ. Mara na o nwere ihe ịma ma amahọ, nwee nke mma ịmahọ, maka na ma mmiri bụ anyị kọọ ya ọnụ mee gịnị ọgba ụfụfụ. Ihe nke a gbaa mbọ ka ihe na-atinye ọnụ n'ihe daba, so that ka anyị na-eme ka ọ na-enwe isi. Marakwa na afọ m bụ Mazi Uche na Ijegalu, nwanne m nwoke nke na-ewetara unu programụ nke a na-akpọ Anyi Bu Ndi Igbo na Procyon Television and Radio. Ekele m na ekelesi n'ike ka ọ dị ụbọchị ọzọ ya bịara. Ndewo.